Ndewo. Na anyị na-egbuke. Ukisi ama. Ego kwesịrị ka ọ dị. Ọkwa. Ekike Igbo bụ sọ mma. Yes. Maka ka anyị na-agwa n'ihe ọbụla gbasara Igbo bụ sọ mma. Ka anyị laghachi n'ọnọdụ anyị. Maka na anyị nwere ihe bụ sọ mma ma ikike ma nri anyị ihe niile. Otu a. Anyị hapụ ya were na-aga na nke na-adata anyị. Ịhụ ka anyị dị. Ma nke nọ n'onwe gị. Ebuchisi ahụ gị. Were bụrụ sọ mma nkechie isi gị. Onye na-ekiri go na-ekiri mma. Mana mgbe ọ bụla ọ bara na nke egheghara anyị ma na ọ bụrụ sikwa ikike ndị Igbo. Maka ndị na-ekiri gị hụ na-etu aka ndị Igbo si eke ekike anyị na-adị uwe ogologo ọba a na-eyi abụ ekike ndị Igbo maọbụ nke achaka mperia maọbụ peteri eyi agagharị abụ ekike ndị Igbo mbenukwu anyị na-eyi agagharị abụ ekike ndị Igbo nke anwa bụ ọ bịara abịa ọ ga-ala maka na ọ dabaghị. Ndewo mụnwa bụ Maazị Chinedu Mopomata. Anaghị eji ọka aga n'ehihie. Ọ nwatakịrị na-ama ihe hụchara nkwụ wee jụwa na ya kere ihe na-amị akwụ. A na-ekili uga na-ekili osisi obedi ya maka na ọ na-adị mma ka a na-egosi nwatakịrị awụ nọ n'igbe okwute ka a na-arụrụ ya aka na onye ọbụla bịara ebe a taa ga-ama n'ezie na ihe mere ebe a. Onye ọbụla bịakwuru ebe a tata ga-ama n'ezie na ndị Igbo nwere omenala. Onye ọbụla bịakwuru ebe a tata ga-eburu ụkpa ekene bunye onye haziri ha bụ Nwaada Amarachi Atama na ndị nyere ya aka maka na aka weta be eji anyị wee na-asị anyị adaala mana ihe kacha were tụ m n'anya bụ na ọnwa agbọghọbịa were nwee mmasị n'asụsụ Igbo ebe ezi ụmụ agbọghọbịa ndị ọzọ ọchagaala ụmụ okorobịa ebe ka ha nọ ụna n'ụlọ ya na nke anyị nwere ka nke ndị bekee mma kedu ihe kpatara anụ anyị jụrụ nọ n'ọnọdụ ọ na nwa mgbe ka amaghị akụkọ bụ na agụba adịghị nkọ n'ihi ya anyị ga-alaghachite ka anyị laghachite na omenala anyị. Ihe mere tata bụ sọ mma anyị wee na-asị na ọ ga na-adị etu a ebe anyị nọkwere mie bụ ebe mgbasa ozi n'ụwa dum ha gbasawa ezi ozi gwazie ndị ụwa na omenala Igbo bụ sọ mma asụ Igbo bụ sọ mma. Ndewo biko ndị ọdụmọdụ nwee ike inye nwa anyị nwaanyị Amarachi ndụmọdụ na-enye ya bụ nke o nyere onwe ya maka na ndị Igbo si na ọkụkọ ọbụla ga-abụ oke na-ebido n'eju na-esi na ije ọkpa nwatakịrị ga-amatara nna ya ehi maka na ihe ọbụla mmadụ ga-abụ ọ na-ebido na eju were gosi wee bido na nwata wee gosi ya. Ndụmọdụ ọzọ na-enyekwu ya bụ ya dakwa na mba ọzọkwa ndụmọdụ ọzọ na-enye obi ajụkwana ya oyi ka ọ na-ele anya na ihe nekwana anya n'azụ maka ọ na-anya na-azụ ebute isi ụkwa ihe ọkpụ ihe ilu a pụtara bụ na o lekwa anya n'azụ ọ ga-ahụ ndị ga-akpụchi eti ya azụ ma ya lewe anya n'ihu maka na ebe a na-eje eteka ihe ọ na-eme ugbu a ya marakwa na ọ ga na-eche ma onwe ndị mmadụ ọtụtụ ndị mmadụ ma mgbe oge eruru a ga-agwụ ya si ya na ọ malitere ihe dị etu ọ ga o sokwara wee nataba elele dị na-ewe tinye okwu ugo etu esi wee tunye anyị ugo taa maka na anyị na-asịkwa ma ụmụ okorobịa ma ndị ntorobịa niile ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ka ha were ume na ndụ ha nwere were bara obodo uru. Amarachi ji ume na ndụ o nwere nwa agbọghọbịa wee na-abara obodo uru wee na-abara ndị Igbo uru wee na-abara asụsụ Igbo uru wee na-abara omenala Igbo uru wee na-abara ndị ESBS uru wee na-abara ụmụ nwaanyị uru maka na nwaanyị ka ọ were gosi n'ezie na ihe ahụ ụmụ nwoke na-eme na ya bụ nwaanyị ya mere na ya ga-eme ndewo biko na nke ha mbụ njọkọ ọ ga-adị mma blessed mana ụfọdụ ndị na-etu MC onye mmemme abụkwa m onye ọrụ mgbasa ozi ma bụkwala edego m ọtụtụ akwụkwọ n'asụsụ Igbo mana ebipụtara m ya m ka na-agba mbọ ịhụ na m bipụtara ya na ọ pụtara n'ahịa edego na ego bụ mgbọrọgwụ arụrụ ala niile tokarịa aka anaghị adịgidego abịakwala akwụkwọ abụ edego m ọtụtụ akwụkwọ abụ ụfọdụ n'ime ya bụ ego. MC onye mmemme biko nke ka isi wee hụ mmemme mere tata na igwu na nke bụ eziokwu mmemme a bụ nnọọ ọ bụrụ ndị Igbo ha sị na ihe bụ ọkpọkọpị ya orijinal ọkpọkọpị abụkwara Nneode jinjim ihe m ji wee sị bụ si na mmemme a bụ Nneode jinjim bụ ọ bụrụ na iwere anya okenye ji ele ihe dị n'akpa wanye n'ezie anyị ga-ahụ na ebe a mere gịnị jupụtara na mmadụ maka na aha mmemme a bụ ọja mmemme ndị ọja wee pụta omenala jikọrọ ala anyị ọnụ mmemme ndị ọja bụ nke nwere ọnọdụ taa jikọrọ ụlọ akwụkwọ niile nọ na Enugu steeti a ọnụ iji wee mee gịnị wee kwalite asụsụ na omenala Igbo maka na ọ bụ na ilezi anya hụ otu asụsụ Igbo siri anwa bụ ihe jọbụrụ ibe na njọ wee si gbuo ntakwu n'isi ịga na ụfọdụ ụlọ akwụkwọ dị iche iche ọkachasị ụlọ akwụkwọ ndị nkịtị nwere ya private schools ị ga-ahụ na ọ na-abụ ọ bụrụ na nwa akwụkwọ asụ asụsụ
Igbo ndị nkụzi akụba ya isi bụ ihe dị otu a bụ ihe jọgburu ibe na njọ wee mee gịnị wee si gbuo nkapụ n'isi. N'otu aka ahụ ụfọdụ ụlọ dị bụkwa nwa ha asụ asụsụ Igbo ha emeghị ha akụba ya isi ya bụ ogbo ihe dị ụtọ bụ ihe jọgburu ibe na njọ wee si gbuo nkapụ. Na nkenke mmemme a ezigbo mmemme achịkọbara iji wee kwalite asụsụ ala anyị maka na asụsụ anyị bụ asụsụ ndị Igbo bụ asụsụ bụ etiri ya na-ekpe ekpere dịka asụsụ a na-eme gịnị a na-asụ na n'eluigwe. Ndewo.